Ndị be anyị ekene m unu bụ ndị ọma njem unu ekene m unu Igbo mụrụ nze m ọzọ ekene m nwoke ekene nwa ekene ihe na-ejere Igbo ozi mgbasị nke taata n'okwu eji epụta bụ teaching ancestral omele osi ka ọ kọwaa ihe dị na dibịa na ụka ya dị teaching a bụ igechara this mmadụ amụle because na this young man na-ekwu okwu sometimes na-ajụ na mmadụ na-enwe ndị na-enwe ancient wisdom ihe a na-akpọ ancient wisdom n'ogo ha bụ agbụrụ ochie enweghị bụ na mmadụ na-ama ihe asị na osi na nwata mawa ihe because ihe a bụ only teaching na-abịa na igechara this mata na o nwere ndị dibịa mara ama nwee ndị mụrụ ya amụ enye nwe na nkọkwa nsị na ọ bụ na dibịa amụghọ gị ị bịa ka akụziere gị dibịa na ya nwa adịghị eme ya ọma mme ya maka ndị na-asị na ha na-eme omenala n'ụka na onweghị ihe ha bụ na nke a omenala ndị dịle ha ka nke anyị dịle anyị isi na ụka ka ị na-ekpe isibe ike isi na omenala ka ị ga-eme isibe ya bụ ihe ike na ha nchere na the end of the day mma niile sikwanụ n'ụzọ wee pụta na nekenenụ vidiyo kwụnụfụ Igbo mụrụ nze m ọzọ ekene m unu onu na n'ụlọ ebe SS Power ụkwa kpụrụ ọnụ na Guleri agwa m nso na-ekwupụ nke mmere maka osi ọzọ na-enye unu na na bụ na netwọk na-enye m nsogbu ebe mana anyị emewa bụ vidio kọwa gwa nwa bụ ibe ọtọwakwunu ji nwa jụrụ mes ọtọwakwunu ji jụrụ mes abụrụ m ya na-enwe chansị agwa m nso na nwe chansị mgbe ọbụla nwere chansị nweta nwebele chansị mbatakwa online kọwalụ ndị nwụrụ jụrụ m tata m pụtagwu netwọk enyewe nsogbu mana anyị eme taa mọsọrọ ndị ilo anyị na agwa m nso na bifo na na-eme netin na-eme nsọ ndịle ebe kịta na-asị mmadụ unu se ndeli ego ka ọ gbalụ na aba kpọọ m vidio kọl na mmaza vidio kọl emeji fon m n'aka batrị m na-adara ada pọọ aba gị nji achaji fon na-eju oluchara fo ebe ena m etinye ọkụ 24 hours so onye ọbụla kpọrọ vidio kọl o pikiri vidio kọl ịkpọrọ ya mana na ọ bụrụ m maka na SS Power na-egwuru mmadụ wayo ena m eji fon m n'aka mgbe ọbụla ịkpọ m vidio kọl ọbụla mepikiri ma nna m na-alụ ọrụ kpọwatakwa ọzọ ịkpọ ya mmepe ike ivu onye ngị na-ekwu biko nne m achọrọ m ya dị ka onye kpọọ na fon na ọ sị na SS Power na-ali ego mgbaaba ọgbara ọlị aba ive na-eme na ụwa erika bụrụ m ụka ka anyị baa n'ebe anyị nọ maka ihe njiwa bịata tata maka ndị ụka maka ndị dibịa maka omenala Igbo na m gwụsị na emebi omenala Igbo na akwụ m ụgwọ ya ọkwụzị m n'ụgwọ ya mụ akwa eji na-abụ na nlọ mgbe ọbụla nwekwu na omenala Igbo a nara anọ ihe m pụtara bụ ka nzọ Igbo eji m ive a na-ekwu jiri ka m ji akọwala unu adụ na ya na-anọ okenye nso na ya na-anụlụ oke dibịa nso na onye dibịa nọ na-arụ pụta dibịa aha ma na ọka mma wepụtara dibịa aha ma na ọka mgbọrọgwụ nọ laif na onye na okenye nọ n'ụlọ na ọ dịka oliwa m nso onye na-anọ okenye nso na ọ dịka oliwa m nso mana ọ bụrụ amosu ka olili ihe eji okwu mmali ibe ịtụvuo ma nke tụvu n'okwu m azụ gị nwere n'okwu m mala anya mbụ na ọmụ na-ekwu mụ bụ SS Power kwuru ọgwụ abụrụ ibe niile o nwere ya na-ajụ m a na-amụ dibịa m ka m bido n'ebe ahụ nwanna m a na-amụrụ dibịa m onye dibịa na-amara na-emere dibịa apụtara n'ụwa nke ikpeazụ a dibịa kalịa enwere ndị dibịa ziwayo ndị wayo kịta mana ibe dibịa ji akalị ebe ahụ bụ na-efil na ego dị na dibịa ri nna ego adọrọ na dibịa ịhụ ịmala ibe ị na-eme nwalụ nwa ụlọ elu ịmala ibe ị na-eme ịnwalụ nwa n'ala ịmala ibe ị na-eme inwego nwa moto
o je na-epuru be mmadụ na nkịtị ma akpụ na-epuru be mmadụ na nkịtị akpụ ọbụla anyị pụrụ gị n'ụlọ mala mmadụ na-alụsị natalị gị na be gị ọmụnwa bụ esi spọọkụ ọjọọ ọbụla evolu pụrụ gị na be gị ma nna alụsị natalị gị ọmụnwa bụ esi spọọkụ o je na-epuru be mmadụ na nkịtị na onwe the reason o ji epu be gị ọgụta gị dropụta ya tụfuo okopụrụ n'iru na ihe ahụ ya n'azụ iropụta nke dị n'azụ na otuvuo ihe ahụ ya n'iru na ọzọkwa ịmara mmadụ na alụsị natalị gị so na na-amụrụ aka ekpe na nlọ a na-amụrụ aka ekpe na nlọ mmadụ a na-amụrụ dibịa ahụ ndị na-amụ dibịa bụ na-amụ dibịa enwere mmere mmakpọrọ aba ndị bịa na be m ka ba mụọ dibịa n'aka m dị rili nne mgbalị ga-agbacharị gị ọbụla dibịa mara gị naba ịma nọ na be ma onye dibịa dị na-arụ na agbapụ ibe na-akpịa bụ mmadụ mgbapụta ọsọ be dibịa o nwere ihe abụ na be dibịa ọ na-asa ahụ dibịa mara ama na ọsọ dibịa ka ọ gbapụtara ọ na otu 3 years ya ndị oche abakwa n'ọrụ ya o nwere ndị na-agụ ụka dibịa ma aba mba mara usoro ba mara ahịa ba mara ebe ba ya esi basị ka ba jee bie dibịa ka anọdebe anọdụ na dibịa aka dibịa nke ba maala nwa emegị na nwa mụta sọm ava ka eji agba ava na ka eji akụta ahịa na ka eji apụta mgbọrọgwụ dibịa kụziela ebe ịna ije na be dibịa bụ ndị na-esu ọgwụ ma ndị na-akpa mgbọrọgwụ inyocha dị taata inyocha mmadụ 25 nyema nwa ncha niile na dibịa machara kabara mmadụ na-ejere be dibịa na nkịtị so na onye sị gị na ana-amụ dibịa amụ mala amalụ na onwe ka ọ na-awali na na-amụrụ dibịa amụ na onye dibịa amalụ na-ejebe dibịa na-amụ ọ dịka ọ na-amụ dibịa oso dibịa ka ọ gbata bikọs na o doro ya bibe na-eme ọ chọọ ka ọ gị mee gịnị ka ọ dị na ọdịnaka dibịa nwa mana dibịa nwa akịa ka ọ na ọdịnaka dibịa nwa nwa mee gịnị nwa amụtakwa ive ọ na-amụtara a sị gị na ive onye na-amara omere gịnị bụ ya ọgbọ ka ọ bụ dibịa na-amụrụ dibịa a na-amụrụ dibịa ịnọdụ be dibịa fila na ebe bịara be dibịa bụ ka inyocha ive o ji nwa bụrụ ma nke nwa bụ dibịa ọnọdụ n'iru gị nwa agbaba ọgwụgwọlide ọgwụ na n'iru gị na-eti ebe ma nna dibịa nwa na-eti ebe a n'iru gị chọrọ ka ịmaliviji maka ọmaliviji maka ha bịa bịa echi na iyi eje esu ibe ahụ osoro ma mala na dibịa butara ọgwụ n'iru gị nwa na-agba agba ngwelibe otere n'ite bifo hapụta ilo ịmara abịa ebe ahụ ịmara ya mana nwa ndị na-eme wapụta n'iru dibịa wapụta dibịa be dibịa mere ndị dibịa pụta mgbọrọgwụ ọjị kụta mgbọrọgwụ nke nọ n'iru bukusu ya dibịa nwa bụ ka ọ malile ibi ji maka nwa bịa nke nwa bụ dibịa ipụta chi na ị na-enyochasa mgbọrọgwụ na-enyocha mgbọrọgwụ mala amalụ na ọ bụrụ ibe niile dibịa tere na mgbọrọgwụ ahụ butere ebe ahụ na ite ahụ ahụ gbara gị ka ị makwuru na nwere ebe ọ dị m na otinye n'ite bifo nwa bịa nọ n'iru gị nwetebe ndị ọzọ iji gbabazi anyị nye bụ na bancha niile bụ na mmadụ na-eme feki ịmalị nke malị gị ma ebe ịmalị nke ịmalị na-eme ya imekwana n'ibe na onye emere ọnya na-egbu ndị be anyị ọnya mere na dibịa na wanye eruwo na dibịa na mgbe egbo na dibịa ya dịrọ na dibịa na o nwere ibe ndị be ndị a na-alụ nwe ibe ndị be ndị a na-alụ kịta na mmadụ na-ekpu aka 20 na-agwụ ya n'ọnya ka o nwee lie na ovu nli lichia o nwere ovu ihe lichi ụzọ dibịa na-ejikọta aka ọnụ nwere dibịa ya abịa na abịa ọkpọ onye ọ maalị nke ma ọ bụ ya na ọhọrọ ọlụ bịa lịa na ọlụ aka ịlụ mee ka ịchọ na ya lụta ọlụ a mana ụwa tata na-emere ọzọ dibịa ya lụọ enu lụọ ana lụọ ka ibe niile ara ka ọ nara ovu ego ahụ ka ọ nara ovu ego ọ malụ na nya nakọtara ego niile ahụ ka ọ ba na-akpịa ka ọ lụọ enu lụọ na ana mala amalụ na o nwere ego nata na dibịa abalị gị uru bicho ngụwayo dibịa ọbụla ewere lụrụ na enu lụkwasị ọzọ nwere ibe ọ na-eme o ji lụọ na enu dibịa na-alụrụ na enu na nkịtị o nwere ibe ị na-eme ọ bụrụkwa 100,000 mmadụ nyere gị ya abalị gị uru onwere ibe ọ balị gị na dibịa ọ bụrụ 50,000 igwere mmadụ na wenye na dibịa ya abalị gị uru mala amalị na ibe na-abalị mmadụ uru na dibịa bụ na ịrụcha mmadụ ọlụ lụchalụ mmadụ ọlụkpụrụ mmadụ ọlụ wute 100,000 50,000 20,000 ole lụọ ya nwa ya bụ na onye iji nwa obele ego
ka ọ na-enachakwuli ego nwa alụọlị ọrụ ọnwa agaalịa mmadụ na-adachi dibia 20 million naira ọ bụla ọlụ ọlụrụ alụ mmadụ confirm onye ahụ confirm mmadụ na-adachi dibia 50 million naira ọ bụla ọlụ ọlụrụ alụ mmadụ na-akpọ dibia na phone si ya send akaụntụ dibia bụ ego na-avụrụ ije oriri jupụta ụwa na akaụntụ ya obuliva malụsị na ọgwụ onye ahụ gbara ya mmemme ihe niile onye ahụ mele dibia mele onye anwa nyere onye anwa obi onwe mele ive ụnụ afọkwana ndị bịa lụrụ na enu tata ịba dibia file kele unu n'ofu nlụ awọmọdịa mapụ na ịmadụ dị awọmọdịa ive ụwa nwe na-esi ya nwayọọ eji eso iwe ụwa ije ka ịchọ iwe ụwa gidigidi na-ebe iwu na-ebulu dibia na-alụ n'elu na-alụ n'ala na-ebunye unu ya ike egi ya nwere otu o si bịa mana ya amarụ so ị na-eme ive dibia mee ka echua na ngị nwa amụlụ dibia ka ngị nwa na-achọ mme dibia malị mkpala avịa malị mgbọrọgwụ ihe abịa be dibia nọdụ be dibia mgbe dibia ma gị inwe mechaa jebe dibia mechaa mụcha dibia naba arọ bịa na-agwa ya nwa nọ gị na-arụ nke gị nwa nọdụ gị na-arụ igbe ọgwụ ole mana onye bịara ụmụ dibia ahụ na-anya anya na ọlụ 20 belia ofu elere bikọ na dibia adịrị ya na-arụ nwere alụsị ọbụla solia ọgụta ji pụta alụsị niile ebute nwere ka eje na-alụli ọlụ dibia marị abịa na ndị ụka agwa m unu mbụsụ nnọọ nwere onye dibia mara ọsị ka o mebịa n'ụka ịdị na-aga nsị onye ahụ bikọs na ọ bụrụ mmadụ niile na-ala ike omenala o nwere onye dibia mara ọmadụ bụ echega aka nwee mee gịnị nwa japụta mgbọrọgwụ marịa ọsị ka o mebịa n'ụzọ ụka na ọ mara anya o mebịa n'ụka vancha niile bụkwa na dibia so ivetọbụ na ndị dibia abotovu ime na ndị dibia na ime na ndị ụka na ọnwere ndị babụ ime na ndị dibia na ọnwere ndị babụ dibia n'ụka bụ ovive ka ọ bụ o nwere fada bịa na be m last week mma kpara abịa ife bịa bịa gwa m na fada ka ọ bụ bịa be m gwa m nọ n'ụlọ nwaanyị fada ka ọ bụ gwa m nọ n'ụlọ nwaanyị na ụmụazịa n'obodo oyibo na ovu nwa nwoke na-emisi kpakakpaka nya azị ọ bụrụ na emisi kpaka mana ọ na-ayị ala azị na ọ na-anụrụ ive no na-ebutelie problem na bia nwa jụọ ya fada efilm na fada na-anụrụ nwaanyị ọmụọ ma mụcha ma amụ sị mụ na onye awọlịlị ka abalị n'ụtụ ọnụ iwe nwa na fada ka ọ bụ moto bụ bịa bụ mbụ nnekwu moto na-elere 1 naira gba m na ụdị ọnụ iwe na fada ka ọ bụ n'ọnụ Naijiria na-emela onwe ya fada ya dibia malịa o mebie n'usoro nke ya ibe ọ mara anya nọ na-abụrụ eje n'ebe dibia na ngana onwe belbe m tata na ma bụrụ onye izo belbe m nọ na spirit ya nabatara m ọ abịa be m dị onye lilibe ka m mee nwe nwoke ka isi luo ya ana sị m na abịa na ndị fada nna ya na ndị nụrụ nwaanyị rili nna na onye na-amara amara nya ga esi gị na ive onye na-amara bụ ọgbọ ka ọ bụ ya ndị fada na-anụ nwaanyị iwere ike na-eje ụka na-asị na fada na-anụrụ nwaanyị fada na-anụ nwaanyị n'egbucha ya ma famili amakwụ nọ n'ụlọ nwaanyị oru ndị bịa n'obodo oyibo na-azụ ndị bie nwere ego gị na-azụ ndị bie n'obodo oyibo ifi na-asị na fada na-anụ nwaanyị fada na-anụ nwaanyị chukwu ekọrọ gị ka gị nwoke kechee gị ka gị nwoke amụ ga na-alụ ọrụ ije mewe fada si na ya nụrụ nwaanyị onye na-eme fada na nrọ nwaanyị na-eme holi na ọ na-anụrụ nwaanyị mala amalụ na amụ ya na-akwụrụ ọtọ obi Igbo ekene m unu ekenekwa nwoke na ekene nwaanyị jikwa m n'aka na isi na necha vidio anyị na subscribe kwa na channel anyị na-agba notification gị na drop your comment na the comment section anyị na-afụ view anyị na-afụ shares unu anyị na-afụkwa subscription unu anyị na-afụkwa comment unu anyị na-respond kwa very well na comment section abụkwa na ebe ọ yara ị na-abata ị na-amụta ihe maka na anaghị amacha ihe niile amacha wisdom shared bụ nke onye ọbụla kwa eji wee mụta maka na a na-asị ebe nke onye ọzọ kwụsị ka nke onye ọzọ na-ebidokwa
kene m nwoke kene nwaanyị anyị enwe na mgbe ọzọ